DJ akpọrọ m all the way from Onitsha. Ihe etiri m egwu ndị obodo. Itibe m egwu ndị Lagos. Itibe m egwu ndị Lagos. Ị nọ n'otu na-asụ ọra. Si were ndịrị egwu a before. Problem. What an ever na akọ eri. Na sị na na-agba show. Ndị mmadụ ada abịa. Ebe ndị agba show na Abakaliki ndị mmadụ abịa nọrọ anyị na-aṅụ mmanya na-emedo ori mee. Bịa bịa show na Ọnịcha. Onye na-emedo gị ori mee. Ị nọ na stage from back you know. Taa! Enyi ya. It's a very funny. Pa, one of my care. If you don't even take a club, I don't go even a local club on it. Last month, the first club back on it. Even a teacher club, I don't yes one, and then on it from Mumbuka, even a spare pass. In Lagos, Port Harcourt, I know to have a nickname in a great team money, e money, no nature. Ian Araba, Itumo, Okoko, Ndense, Olololo, Eh, Sabine. Obey okay, Ololo, I am a club also in this. I meet you at a club. If I don't know the time to machine, Alpha. Every year, I'm watching for the club. I start telling machine in your wow, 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 why I got ta? Kolo kolo see night. I never told you pages. We need to shout to the koi or the club. If you are the time, one step. And if I am the time, I know now. And if I need to show to make a more slip pass in Abba, no, the chat. No, it's yet I'm a boom you. Umide. I told club and I you don't agree to pass as if I wait, and never say, Abam. Which I know about the if you do, come on, I give you now also. Pass as if I were here, whenever say, it's a good I want. Umidi, I say I want. I am Manachi and you want. Umidi, I want. 2 minutes later from gate, in no to ta ta ta, bouncer, awa. Umi Baba say club, DJ Tiri Mebu. Imagine you na club, imagine Odumeje, Obu Obuligbo. Apia the pot to nisi, DJ Tiri Mebu. You know the Chakere club, before DJ put to level. DJ Abuka, if one I found I guess. If I bless. DJ will your eyes from. Come to you, who believe you. If you are working at a better so. So, DJ will ever see, see, oh, yeah. Never know, sir. DJ, on the channel, you will go waiting, don't be man. Another Afonso is about wait there. Why age when you be doing? I said, oh, you go 100,000. I want you 100,000. It's 2. It's 200. And by the end, Jim one more jail. My brother, I got Lagos. If we're not on the Lagos, they propose to their girlfriend. Very romantic. Or when it's a ring, you know they use it. I know. Imagine any ring. Maybe now I will get ring for 2 months ahead. Baby, I have baby. I'm going to baby. Yeah. Come. Eh, near Koji give it. But now come a very fine girl. Now the Chihana on no go go. Apopo. Kanoko na-echi abala akwụkwọ agwa ngọdị anya taa bi mocha ahụ ewu ị na-ese foto Ọ gị nwasịrị wọta asata foto yiri singlet onye yi suit. Baby bịa ebe a nọrọ ala. Watch ya Lagos o. Lagos she propose. DJ chọọlụ m blues. Ah, ọ balance m. Ị just tinye m. Ọ bụrụkwa balance m jide. I'm married. DJ DJ chere. Ah, wọta na ya ọkwa ego. Wow. Ị mara one on one na-eme ọbịa ọka ọgba ashawo na sị na ọbịa show. Nwunye ya nọ ebe a. Ee, ofi ya. Nwunye chere. As a woman in your obi, not a comedian, chere nọ mmadụ. Asa nwoke ka ị nọ. Nwunye one on one ebe ọ dị na ọmụnwa na-ekwu ihe. Ị maka one on one kwugodiri nwunye m, even na my own house, na m na-agba ashawo. A na-etu m ego basa na-ayị m. Ọ mụsị gị ji ebubo wait. Ụtụtụ ụtụtụ ibe gị ji ibe gị na-ahọsị. DJ. Na-edekwana ya chere na one on time. Lagos. Ogodo ring tii n'azụ. Na-ejebe enyi ya nwaanyị nọ. Baby, won't you tell me why there is sadness in your eyes? I don't wanna say Ị goodbye gaghị eme ya na. to you. Love is one thing. Oro again. Mekwana anya Lagos a na-eji ofu ọkpa esekpu ala ofu ọkpa There's ofu ọkpa. something left in DJ bring me down. Now, nke wa Lagos babe. Nna m go ofu na blush. Ị na-eme oh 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 my God. Now wepụta ring ife ntie. Ife ntie na nwa agụla ihe abakoma. So come on iji obi ọcha gị ife ntie. Obi tie the girl, you know. Oh, you know I love you so much. From the bottom of my heart. You tingle my jingle. You capture my fantasy. You are the egg in my egg roll. And I want to ask you from the bottom of my heart, will you marry me? I said, I want one. Faith Ọwanye ring. Onye ọ dịchara n'echi ya, onye ya nwoke taa. Arapa, anyị bụ ya isi. Ọ bụrụ gị ọsọ ngote link. Ise blood ladies. There was difference between ring and link. Ndị ọdịcha adịghị go ring, ha na-go bụ finger rosary. DJ chọrọ ụmụ odumeje ma ụmụ obulu Igbo. Onye ọdịcha na onye ọdịcha na-eji propose olu ụmụ ibe. Ụmụ ibe bụ na ụmụ iyi olu na ịma ka o si adị na taa ee na gị gbaya ring ọrụ isi. Mpọpọ m na-ebechasị ya taa mpọpọpọpam pọpọpam ka anyị na-ebe ahụ ime nwunye nsọ. Why did you propose? Get ready now. I don't want taa nwe na-emecha ọsọ ka anụkwa na-eche ọbụla ọgụ. Akwa ka onye na-eme ihe a. Mmụọ ya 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 dị gị n'ime. Ya bịa nnọọ. Biko dịrị na tebụl a chinye n'ukwu na elu. Biko I hate insult. Chike come and help me. O nke a na-agba m ego nwa a na-abịa. Ọ na-ede nwa ahụ. Deja bring it down. Mgbe ị na-emecha ọsọ ka iji ife na-eme ka ekusi ka ekusi adị. Taa ọkwa nwa m dị sharp. Ndị nọ n'azụ taa kpakpakpa nwa gị dị sharp ọsọ. O wepụtara ya. Ị mara otogo nla ma anyị. Alago gị for 8 years. Nwesị ka mee ka ọ dị official. Nwee gote link. Nwesị ka m jụọ gị ị anụ m ee ọ ee e. Na njọ gị ihe a mee ọ ọ na-enwe ndị ọnịcha iwe o. Ị anụ m ee ọ ee e. Ọ sị ọ ọ dị n'ahịa ya. Anyị na-emezi ife ọ. Emebezilife ah. Ladies and gentlemen, Sawana One in the building. Nna, not come on ego. Nke na form PA. I don't know him. Anapụ ezu ndị Ọnịcha ochie o maka ịgbaga egbe. Uche ga-edobe ya nke ikpu ugogbe anya n'isi. Ịmụrụ ekpu ugogbe anya n'anya, anya adịghị ya mma, ọ na-ekpu n'isi, isi adịghị gị mma. So hapụ ego si my PA o anaghị dị gị n'anya. Ngwa, isi na ịya anụ m onye mgbu. Ngwa, were ya. Ngwa, baa ya n'aka, jee si elu m beans. Mụ na onwe iyi oche igwe ebusi afta ka ụmụ ibe ka anyị wụrụ.